the people of Igbanke. Igbanke is 6 autonomous kingdoms wrongly bounded in Edo State in 1991. There is a natural boundary that bounded us out of Edo State. Of Delta State to tell him that we Anyama people want Anyama State to be in the southeast. Nwanne m ekene m unu ọkụ nwaada unu na-ekwu unu afụgo na ụmụ nwanne anyị ndị nke nọ na Delta steeti ekunye na wee si mba na asị a na-asịrị ha ji wee si Edo ha si wee sikwa ebe a mba na anya ha emepego na ha chọrọ ịnachi ya kwuta ụmụ nwanne ha bụkwanụ ndị southeast bụ ndị Igbo na ha chọrọ ịnata na anya ha emepego ọ ihe unu na-afụ ebe a mba unu nekwa n'anya unu afụkwa nke si na osi Igbanke bụ ndị na-asụ Igbo ewee were ha wee kenye na Edo steeti o nwere ofu onye mma afọ onye a bụ Chukwuemeka onye Edo ijoyo si na Edo onye Edo ekeri ekenye ndị local gọọmenti ha bụ Orionwuo local gọọmenti nke dịkwa na Edo steeti o si na ha ji weta local gọọmenti identification letter asị ya ka ezike afa gị si wee bụrụ Chukwuemeka ibi Edo bi iwe local gọọmenti identification letter ihe a na-enye ha nsogbu adị ekwe enye ha a ga-enyochagide ha ụfọdụkwa na-amanye ha ihe a wee karịa ha even asị na ụzọ esi ababe ha afụghị ụzọ onwe ha na-marginalize onweghị ihe ọbụla ha nwee chacha nya ka ha si mba na ọka mma si wechighakwa ha ebe ha nọbụ bụ ndị Delta ụmụ nwanne ha den ha niile wee kwekọrịta na ha chọrọ ị na-achịkwute ụmụ nwanne ha bụ ndị Igbo ndị nke nọ na East South East ọ ihe unu na-afụ ebe a ka ha hapụ unu ka unu gee ihe a dị mkpa ka unu fụ na anya ndị be anyị emepewego ọ fọkwa ndị be anyị ndị a ekenyere na Kogi kenyekwa na Benue ka anyị makwa ma ndị a ga-ekunikwa sikwasị tinye ha ebe ụmụ nwanne ha nọ ndewonu ngwanụ ka anyị nene ya. We are here to tell the state government that we are earnestly looking forward to see them support the bill for us to have a state called Anyama State. We are in the office of the governor of Delta State to tell him that we Anyama people want Anyama State to be in the southeast. We are Igbo people. Almighty, what do you have to say? Almighty. I talk Anyama the southeast. We want Anyama State to be in the southeast as the 6th southeast state. Do you know why I'm here? I'm here to let our brothers Igbos across the Niger that we want to unite with them. Yes. And we are happy to unite with our Igbo brothers. Yes. Today. Anyama Igbo. The people that are here are comprising of 9 local governments of Delta North, and at the same time our brothers are no relatives from Edo State. Igbake, why are we here today? We are not a pro-government organization. These are Anyama youth. We are here to tell the state government that we are earnestly looking forward to see them support the bill for us to have a state called Anyama State. And we are still using this opportunity to reach out to all the legislators, the House members, the local government chairman, the councillors, and our reps, and of course, senators, that it is time all of them put their political differences aside and come together to fight for our collective interest. What is our interest? Our interest is to have Anyama as a state. Yes. And we re-emphasize and also say that nobody is taking capital away from Asaba. Yes. It is all fallacy. We want Anyama State, a state of our own. We are here to tell the state government to support the move. Of course, we all know that when Anyama State is created, Wari have their own state. Yes. It is a game of equal. Yes. Let us play it so that it will be all good for every one of us. No one. That's all. I am here to speak on behalf of Anyama
Anyoma have now come together and speak with one voice. The youth of Anyoma are now more united than before. And our agitation is this, that we want Anyoma State to be created and soon to the Asaba remains the capital. Yes. Now, I want to let the governor know that this is the time for him to intervene by making sure that the leaders of Delta North come together and speak with one voice. Yes. This is not the time for us to divide ourselves, because the people that started this struggle almost 70 years ago, Dennis Osadepe is here with us now. Yes. If my eye is open to see his spirit, Dennis Osadepe is very happy with us. Yes. Am I speaking the heart of the people? Yes. Dennis Osadepe is here with us. Yes. Expo is here with us. Yes. And many of them, they are here with us. Yes. So the youth are begging our President Bola Ahmed Tinubu to please support the bill for the creation of Anyoma State to be zoned to the southeast, to bring equity, bring fairness, bring justice, to balance the deficit in the southeast. And I want to let you know, if Anyoma is zoned to the southeast, there is no negativity at all. Yes. And the southeast, they are not coming here to carry our land. They're not coming here to contest election with us. They're not coming here to become governor. Anyoma will be ruled by Anyoma people. Yes. Senators, Anyoma people. Yes. Representatives, Anyoma people. Yes. House of Assembly, Anyoma people. Yes. Chairman, Anyoma people. Yes. Tailors, Anyoma people. Yes. Minister slots, Anyoma people. Yes. So today, please, the whole world has seen that. Look at the cloud. We hear that we have the 9 local governments and our brothers from Igbos. They are still here with us. So we are not joking. We want Anyoma State to be created. Mr. Bola Ahmed Tinubu, please help us. If you help us, go to the sermon, we will help you back. And I'll send my own. Your Excellency, sir. Anyoma Dimma. Anyoma kweli. Ibaki kweli. Your Excellency, AP represented by the Chief of Staff. I am here representing the people of Igbanke. Igbanke is 6 autonomous kingdoms wrongly bounded in Edo State in 1991. There is a natural boundary that bounded us out of Edo State, but out of some political mischief, we were placed under Edo State. Today, we are supporting the creation of Anyoma State under Southeast political zone. Thank you. We have submitted our memoranda during the public hearing at Enugu State, Akwa Ibom State, and Bayelsa State. And our memorandum is very clear that we don't want to be in Edo State anymore. Yes. We don't have any affinity when it comes to names, language, culture, trade, or whatever. Our local government, which is Urionwo, we don't have access to it. Before we can access our local government, we have to pass through 2 different local governments, which is Umuode local government in Edo State and Agbo, a cast out in Edo State. We can't continue to do this. The rate of marginalization from the state is much, because why? We are a car people, and when we go to Benin or any Edo place, they call us Owika and Owigbo. Yes. Now we have stand and come to say yes, we are answering that name, Owigbo and Owika, because we are joining our kids and kids in Anyoma State. Thank you so much. Your Excellency, thank you, sir. Second time of seeing you. Ndị Anyoma ekene m unu. Ndị Ike ekene m unu. Ndị Ndokwa ekene m unu. Osimiri ekele m unu. Igbake ekele m unu. Awari Ụzọ ekele m unu. Awali Ire ekele m unu. Ndị na-asụbi ekele m unu. Today, anyị nọ ebe a iji wee kọwalị ụwa our aspiration. Our forefathers have fought to have this Anyoma. It was first defeated by Benden and Midwest. Today, we have a chance to get that state
back to us. Let every propaganda be lie low. This is not politics. We are not standing for any political party. We are standing on solely on the indigenous. We are indigenous, Anyama indigenous. And we know it is our right. If the state is giving, so many things will come to us positively. Imagine, so many things will come, more local government, state will be managed by us. No Anambra man will come to Anyama to contest for governorship. No Imo state man will come to Anyama for local government chairman. It is all for Anyama people. So what we are saying is that let us still use this opportunity to reach out to our brothers. So I want to say this, we have seated on several meetings. Our state house representative of the 9 local government, the local government chairman, they've always played a role of absence. In all the meeting, I only see them once when we had the first gathering at Grand Hotel. And it is quite unfortunate that most of them are now bringing us signatory to oppose some of the things that we are clamoring for without consulting the people they are representing. It is an error. It is an error. We are using this opportunity to tell them, let them put their house in order, irrespective or regardless of their political differences or whatsoever. Our interest as a people should matter to them most, not their personal ambition. If Nigeria is a place where laws work, we know what to do. But for now, we are not fighting anybody. We want them to take our grievances, our plea, our petitions. Let them take it serious. They should work with us. They should work with the people. Their role is not ended in government house. Their role is not ended in a national assembly. After then, you come back. We give you message, you take it back to the house where it will be deliberated. Coming out to issue a communique why you did not consult the people is an error. We want them to use this medium to reverse it so that we can, proudly call them our own. For now, I am taking out honorable from their name. Until they do what is right, we will not add that honor, because it is when you did what is just and right to your people, you end that honor from them. Until they do what is right, that honor is absent in their name. This is all I want to say. Thank you, sir. Okay, His Excellency, Right Honorable Sheriff Oborowere, Executive Governor of Delta State, ably represented here by a senior government official here, the Chief of Staff. Okay, thank you, sir. We are a coalition of Anyama youth, Ndi Anyama, drawn from the 9 local government areas of Delta State, specifically Delta North. We are also joined here by our Igbo brothers, the Ika-speaking part of those states, the igbanke community, Iru, and several other communities that are Ika-speaking. We are here because it's no longer news that the agitation for Anyama has been on. The recent agitation per se has been on. And we are here to register our support, to tell not just the world watching us now, but to register our agitation to His Excellency, because we believe that irrespective of the constitutional role given to governors, as far as state creation is concerned, we know that governors play vital political role. So we are here to say, Your Excellency, we, your people, we have decided to say our association with Delta State, which began far ago. Our association has been on since the Western region. Our association has been on, it moved to the Midwest region, to Bende State, and to Delta State. For over 30 years, we have been with Delta. And we are ancestrally, culturally,
and linguistically Igbo people. There is no doubt about it. Because everywhere we go to, our name give us out. Our language give us out. Our mannerism give us out. So we can no longer pretend as though we are not Igbos. We here have affirmed our collective Igbo identity. And we have come to say, support us. Your Excellency, support us to have our own state. It is a win-win. His Excellency being an honorable man, when Anyoma is achieved, Asaba, that is currently the capital of Delta State, will no longer be the capital of Delta State. His Excellency has the choice to either choose between Ughelli, Sapele, Warri, any other place to be the capital of Delta State. It's a win-win for us. It is indeed a win-win, and we are here to say His Excellency support us. And not just that, we want to use opportunity to call on our brothers and sisters across the Niger, every single stakeholders. We often say in Igbo language, Igbo Bofu, we are all Igbos. Irrespective of political balkanization, we are all Igbos, and we are saying to all stakeholders across the Niger, everyone watching us, we are saying thank you for supporting us thus far. Continue to support us, because we want to be reunited with our king and king across the Niger. That has always been the dream of our ancestors, and that is our dream. Thank you so much. God bless you. ndị be anyị unu enenechagonu kedu ihe unu che n'ihe onyonyo a eweru mmadụ ekenye ebe ọ dịghọ sọpoz ịnọ ịbịazie a na-akụnye mkpụrụ ọjọọ n'ime ebe ụmụ mmadụ nọ na-akụnye mkpụrụ ọjọọ. O nwere nke bịara ebe nnọ wonde onye ikwere njụọ ya afịa ọgwa m nsị oke nwanne m onye Igbo sị m mba na ọ bụghị onye Igbo onye ikwere mana afịa bụkwa afịa Igbo. Wee ntị anya nọrọ ana wee jụbụ ya ajụjụ, o wee sị na ebidoro na nwa anụnwa erubekwa afọ 30 ya 30 years wee sị m na ebido n'oge wee kụnyere ha mkpụrụ a na ha abụghọ ndị Igbo na ha abụ kụnyere ha mkpụrụ ka unu fụ ihe ọjọọ na-eme n'ụwa. Ị na-akụnye nwa gị mkpụrụ ọjọọ na ọ bụghị onye ọ bụ. Ngwenye jeburu onye Fulani, ọ bụrụ na abụghị onye jezienụ bụrụ ndị Fulani ma ọ jeenu bụrụ ndị Hausa. Kedu ụdị ihe dị ihe a? Ịdị na-ayị onwe gị gọnaghị onwe gị na ọ bụghọ maka gịnị ka ịdị na-ayịchara onwe gị a ị ka ndị ịkpọrọ ndị Igbo mma? Unu nwa na-edi na-ayị ndị Igbo na unu abụghọ ndị Igbo, ndị a bụzi ndị Igbo si na ha bụ ndị Igbo, unu aka ha mma. Nna amakwa m ka ndị pụta anụ si na ha si Bini ha ji wee si ebe a ndị Igbo bịa kwanye unu fọs unu sụwa Igbo, ka ndị Igbo bịakwa chenji afọ unu niile bụrụ afọ Igbo. Ahịize Chineke na anya unu emepegokwa. Ahịize Chukwu biko gị nwa na onye emepe ihe onyonyo a na-enye n'ihe onyonyo a ka m mara ihe iche. Chineke daalụ na ụmụ nwanne anyị ekunibego n'ụla. Ndewonu ndị be anyị, biko unu echezọkwa na like, share, subscribe. Daalụ.